Aina sunun ma arufu stamp. I like it. Oh, no, no. MC Malo, Kamalo, and the okay. Yes. Kaya matapag. Ay na sunod na namwel. Mo ato along well. Yes. Kaya malo. Diyan wala ako. Wala ako nagka. Wala ka mo na bebe. Ako mo ba. Kaya kwalu. Ako na ito. Tama ka. Ono melodi ana mo jeme. Ono wa na kan lie. Ogwelo okwo na mo ne, ị na-agwa nne nke m. Maka na ma na mmadụ adị atọsị atọsị. Wa na gwa ma o ewe ndi. Oh, uje ju ya me. Uje mo na mero. Ndị nwa ji ego lu. Ndị ọ ka ọ na ya. Ya wa na mo aru anya. Ah? Ọ ji ike. Ike akwara wa. Anyị ekele gị. Ọnwa na onwe enye. Anyị ekele gị. Good afternoon, sir. Yes. Ka anyị mmalụ okwu ọrụ ma ọ na-agwa nne nke m. Onye na-akwa di ya tata. Na mmụ ya na-akwa. Ndị na-abịakwuru ịnọ ya lewa. Tata na
Bana, Nawana, anya kene gi anyị so na unu bela ọma wee bịa akwara mmadụ ka eji aka gidigidi bụ eze alụ na igwe awụle dị anya ya na anyị kelere unu bụ ndị bịara abịa unu bụ ndị mmụọ ọba daalụ unu rie nne unu na-ana ebe ọma so mwere mmụ atụrụ mwere eso unu wee na-achị daalụ unu chief anyị kene gị biko ka anyị mata aha gị Ayo kene gi. Amen. Chief kama leo tu kinava. Otuda na jo, otuda na munina. Anye kenego bi. Dalo e malime. Dalo ena. Chief e kenego bi. Kama to nyebu. Obu go hu. Kenego tu kinava. Kenego tu kinava. Muna WhatsApp. Udani. Yes, kai malive na abaku yani bendi kule kukule. Kai malive na abaku yani bendi kule kukule. Anya kelegun. Aya kelegun kene ko dem mo ba ni nan de so we da ko zo. Sene ba ma ko ye duwa na. Dali ni bien. Ya na aya kelego. Yes, kai matando no bo. Kai matando no bo. Okay, I bu ndi aso. After this I so no. Yes, so na ba no ka we bia. Okwa na mmadụ na-enye aka wee kwa ya nwere anwụ. No ya balunu. Yes. Yes. Kedu ogwu ọnụ ma ọ na-enwere egwu ezinụlọ ka ụnụ bụ ọgọ n'ime ya? N'ogologo ndụ anyị na-aba nwụrụ ka ọ wetara ife ọma anyị ekele gị ka anyị mara bụ otu gị akwụ nwata anyị ekele gị daalụ anyị sị na na-achị akara ọbịa ụlọ mmụọ daalụ n'obi nne yes anyị na-ekele ndị mmụọ ọba na m adịkwa m right ndị mmụọ ojii a na-ekele unu anyị bụ n'ụlọ bịa n'ikem n'ikem a sịkwa n'ụlọ nnọọ na mma atụọlụ m wee chief adịkwa ka nge bụ onye ikenye duwe nwee bịa anyị na-asị gị nnọọ na mma atụọlụ m wee ka anyị malụ onye unu ji maka ya nwee bịa very good anyị na-ekwenye eso anyị bịara maka nwaanyị mma nke ekwenye na-anụ ekwenye onye mmụọ ojii okpoko so onye ka anyị ji bịa sị ka anyị tie ndị bebe aka n'obi maka ihe dakwasịrị na ọzọ ya mere ozi onye anyị ji bịa chief anyị kenekwara gị anyị sị na ụnụ na-ana n'ebe ọma so mmụ atụọlụ ụmụ eri ya eso unu wee na ekwe anyị akpọrọ unu n'ezi ekwe ya ekene gị o yes ka anyị maka gị na etu unu na-asụ wee dị so na anyị na-ebubu na ibu unu na-emeta ata bụ ahụmozu nwanne unu nwoke unu akwata ihe ọma anyị bụ ndị bịakwuru ihe bụ ụgwọ anyị ji bịa na nke anyị eji nwa anaghị akị ya mma n'aba yes ka anyị mara ba gị malụ ka nke dị na-asụ wee dị lawyer mmoba ọmụna anụ nwaanyị mma ya bụ adị ya nwaanyị no ịkwa ọga anyị ka anyị bịa
kedu ka mmekọrịta gị na ọgọ gị si wee dị mgbe ọ dị and I have a waiting line out. Hello? I na sono Casio. Casio no ya balloon. I na sono dia mezi. Hello. Aha, no. No na umu atolu mweri. No. Aya ke no. I na sono no. No ije. Never John United. I will now una no ni kam. I sono no. Biko wale ndị na-abata kịta. Biko ndị na-abata kịta bụ ndị uru otu mgbede anyị. Benet Obalwa na mmubu aba na abata nku demand target simple and very slow. I am Chalina. On the morning, I'm Sulu and that's ndị na-abata kịta bụ ndị be ọrụ bụ akụji ọbụlụka anyị na-ekele n'ụlọ nwunye n'ofufe abụtụ anyị na-ekele n'ụcha n'imekọ na-abata nakwa n'ụlọ ọbụlụka special nọ n'ụlọ ọbụlụka anyị na-anabata ndị mmadụ n'ụlọ ma ndị na-atụtụ iwu Kaya malaba ke mali vele tu kinava. Okay, ke vele tu kinava. Maya keneki. Yes, I will gonna do pulicha. Tata, kaya mali wa punya kana na. Ya na tata na wana. Na ke mo kinava. Aku abadi anwan. Jadi be mutana kan nagi mbode ndo.
sị na mụ na kwasị epe m mpe ọbụma mgbe ọnwụ onye atụle mụ ọnwụ ike mana aka na ụba ya na ịnọ n'ọbụ ezigbo mmadụ otu mma m si akọwa m na ha na-akpọbiri ọbụma mana ọ mụrụ ndị bebe ka ọbụma m kedu ebe na yo Chineke ihe nna ya Chineke bụ ebe ọ nọ na anyị bụ mgbe ya ka nna karịa ya nna ya otu a kwasịrị aka ata n'ihe dị iche ya dị na ndụ ha ụzọ ha ya emepe ndị nara eme ọbụma ha ya emebe ọbụma nwaanyị ma ekele gị Camera fan itu. Samoris ayo kene gị anyị sị na ekwasị na gị kwata ya akwa ka ya nwe na kọta azụ na gị akarịrị ya ebe anyị ejiwe ihe ọta ejiwe ebe n'ibu na bụ ịlụ ụlọ ịkpọpụ ụlọ ịnụ nwaanyị na amụrụ nwa ife ọma dị iche iche anyị sị gị kwasị na ike na ọ gị ya kwa nna gị kwa nne gị anyị sị gị na ọ ya abalị gị ndị na-abata kịta bụ ndị mmụọ bụ agwa na mmụọ ndị mmụọ eji ọrụ ọrịa kwanye na mmụnne ya na-abata bụ Moses na mmụnne ọba na-abata nwaanyị ọma na-abịa ekwenye ọkọdụ unu n'anya na ndị mmụọ bụ agwa na na-eyigo ọtọ ekwenye na nwunye ya bụ nwaanyị ọma ọba na-abata aina kana ndia na munena okodo ulu na mada kalego aina kana munena boforo okodo ya di one bank adu hudumba ugodo biko adahona hon ndigo kechuna mwari amu Batu taloni aba iwe wala wala na kenela ndibo kesifuna mwore amu baba talo batu taloni diko ndo tutuni vanda ka MC malo oluko mata hello oluko mata uwe amani za kipenda wana tutuni batu talone kita ndogo ncha vanda hapa asaba no uko nini yoteke ndiye ndio reference hapa abula kendo aina kana jopo chiwa bikondi mpojo
ekwe ụmụ ọbana Madiko Katano, and the Aputanu, the Aputago, for Yana Winnie, or the Ma Wapala, either Canana Muyana Winnie, Cavana Walk, or Kodo, a fire, or Kodo, is Bombado. Obletendo, I can only or Wapala, or Kodo. On the mobile one, I can only or Kodo, now look at the mobile or Kodo. I bet Jesus, I can only United Club
Because I wasn't a big group. One of my favorite about the bow or Palana Michelin. I had to go. I had to not talk to the Monica Lacani. Attention. I will only order.
Yes, madam is open. Kai malafagi. Don't be very connected. How about Marika for one of all? I might be able to get a home at all. Ọkwano mmadụ ka eji aka eze so ya bụ ọsa kedu okwu nkasi obi na-agwa ezinụlọ One of what I can go. I'm a laugh like a malaboot. Where I can egg. I'm living up a queer chief of people. I didn't see them. Not the I am. I'm not saying go you go. You are I can egg. I don't want them. I can egg. What is that? I'm a laugh like a malaboot. Okay, I think no na umu atolo muwe. Yes, kaye malo oye di makia webia. Oye di makia ba bo yibo. Na holiday. So, hustle no na one na data. Awaga ka no ale. Yes, ema na mada atosi. Magana also they have on a patia no 100 years or 80. Oh yeah, they can or Kazia go with the apple. Yes, the dog can so be in a way zone. Najidopia can always send them out what they are. I can egg 40 billion. I can egg. I don't want them. I can egg. Oisi boys, chief. I can egg. I will go more to Lumwe. I was not a balogi. Dalon. Yes. I don't want them. Yes. I can. You can have a guy. I can egg. I don't want them. Dalon. I don't want them. I can egg you. I will engineer. I will go. I don't want them. I can go. I don't. Oisi boys. I can egg. Yes. I don't want them. I don't want them. I can go. Oisi boys. I can egg.
gadi bari ni papa na obo wabele ga unu ga batala yin na stage Aye kenegi. Dawa kansa. Kitabu wana wa pati minishonya huna Anjibelo na dopo nekuchika Oke wanyi chikipu Wamocha la mocha
Yes, sir.
Let's go.
Thank you very much. I recognize someone. No population. I